Ọmụlụnze m ọzọ ekene m n'ụbọchị nke taata biko ka isi anenekwa m ka isi afọ m ka nsikwa afụkwa gị ka na ama afọ gị ma nene na afọ m na-asị biko na ihe ọma ya emelu nwoke ihe ọma ya emelu nwaanyị biko nke ọ bụla ị na-eme kwụba aka gị ọtọ ma welukwa eziokwu wee na-aga biko na o nwere one man of God mepere eye of the blind ewesa ka anyị weta ya ebe a ọtakịrị police unu check dị my description my community of this channel enwebe a na-akpọ community biko kabara check ya a post in the picture of the man, they post with the address of that lady and her name. Biko kunu je verify ya. Na ki ha na emeli ha ka mmadụ ya lekwa ese na ọ bụ arrange. Na ike adịrọ n'ụka. Na ihe a na-eme bụ arrange maka ihe niile na-akpọ ya bụ arrange. Chefuzie na ike dị n'iche n'iche. Ị nwere ego na-akpa, yes, ị nwere ego na-akpa. Let me just give you some advice and some illustration ka isi asụ ya n'Igbo. Ị nwere 1000 naira na-akpa. Mụnwa nwe 500 naira na-akpa. Awe bala ebe a na-egote ihe. Aba ebe a na-egote ihe for example. Ihe anyị chọrọ igote bụrụ ihe 800 naira. Mana mụnwa nwe 500. Enwe m ego na-akpa ka ma nwere ego na-akpa. Enwe m ego na-akpa. Mana ego m nwere eluhozi iji gote ya ha na-ele 800. Mana go nwe 1000 na-akpa iji ego. Categorically anyị na-abụji ego na-akpa. Mana ihe anyị chọrọ igo bụ ihe worth 800 mana mụnwa ji 500. If for the difference, a man of God can be anointed, will be anointed, but anointing differs. Anointing again, the niche, the niche. A man of God, the anointed, yes, but can he do this? Can he do this? Sometimes put your faith to test. Kimokwa no oke na enwe m ego na-akpa mana amara m ihe anyị chọrọ igo no ihe 1000 ko ihe 800 ko ihe 500. Onye ahụ ji 1000 put his faith to test. We got us okay 1000 and you can actually purchase this thing. Maka ihe anyị chọrọ ije go amara m price ya. Mana anyị na-abụ nwe gịnị ego na-akpa. So biko unu na judge mara na ihe unu na-akọ. Yeah, with total illustration ka nyere gị. I don't know that you understand me. 1500 unu banye ije gote ihe unu gocha ihe so oke n'ihu unu gote bụ 800 oke onye aji 1000 kwụọ ụgwọ nke ngwa ji 500 ịnachi yazi azụ. Does that mean na inweghị ego na-akpa? Ị nwere ego na-akpa but ego inwe elu ozi ego igo ihe nke ọzọ mala ihe na video anụwa anyị na-achịata azụ ọzọ. Who is behind the door? Man of God will put to any weber. Where's ya? No, I force of Naka. I call what I Gianni and not in I joy where Pepe. Joy, beautiful. I enjoy where Pepe. Joy, beautiful. Omenala. I went a walk when Nana. By Ganaruna by the Marquina food. Slide here and Bequa. The bank one to Bruzi. Mama buy a better back. No, Metania. Kasom put in a bed, dear. The moment somebody in her husband's place began to confess. Because he cast an answer. Also, we have to ask you. See, because the warrior joy, I want to.
nya we foto ya ga na TV we ye TV ọkụkọ nie mmanya ọ kụrụ isi ozugbo na asa asịsa ahụ ọ fatara asa ahụ wee wụọ. The man behind Joy's blindness, at the moment God opened the eyes of Joy, the man became blind. Yes. Na-ekwusisi ya ome na-ekwu ihe n'ojiji Joy na-ekwu na ọ wee bịa jee na dibia na ọkataka dibia nnukwu dibia wee nye ọkụkọ nye mmanya were foto Joy jee ebe a si agbụgbori ya dizbiela ya onye dibia wee mee ihe ahụ. Joy wee fudebe ụzọ. Joy fudebe ụzọ since 2008. Since 2018. Since 2018. N'aka ka a na-ese mmadụ. N'aka ka a na-ese Joy. I tell you I tell you about 5 places. I died in a chance of glaucoma. Now get me operation. And they went to so many hospitals. And the doctors were seeing glaucoma. The doctors were seeing glaucoma. Unknown to them that this particular glaucoma is man-made. Somebody, a human being, just like me, could take Joy's picture to the native doctor. Where your dibia? Joy was not aware. Joy's mother was not aware. Me, the prophet, did not see. But at the moment God opened the blind eyes of Joy 7 days ago, at that same moment, the man behind what she was passing through began to confess. Confessed and later died and has been buried. Why would somebody want to destroy this young lady? Wickedness in the high places. Who is behind the camera? Any man or woman that has a hand in what you are passing through, just as the man that was behind what Joy was passing through confessed last Wednesday and died 7 days ago, I decree Mobonu no Moboni ilo Mobonene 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 Mama, I decree that person must confess and die. That person must confess and die. That person must confess and die. And some people will say, "Only him, near just not a church, not a bono." Joy na mamia ejegu no. Doctor na afọ glaucoma. Ma doctor afuro onye aje na dibia. We nye ngo ka agu kwụsị Joy anya. So, open Joy na mamia, if Joy and the mother had listened to the voice that said, "Don't go to church, go to hospital." Listen to me. I am not against going to hospital. My children go to hospital. My wife go to hospital. Me, I don't go to hospital because dead men don't go to hospital. What doctor card? What doctor card no no and what doctor card no no. So I am not against you going to hospital. There are people that will come. I will refer them to hospital. I said no operation. And open them on your operation final. Open them that no operation final. But God helped them. They came here.
Now the mystery is that the moment God opened the blind eyes of joy here 7 days ago, the man behind her blindness, number 1, became blind. Number 2, confessed. Your sisi oria joy. Joy. He now told everybody what she did that caused Joy's blindness. That is number 2. Number 3, he did what? Number 4, he has been buried. And Joy is alive with her eyes open. And somebody will say, Jesus is scam. Church is scam. This one is scam. Any man or woman saying that Jesus is scam, that person is the original scammer looking for people to devour. How can you tell me that the Jesus that did this is scam? For record purposes, man. Some people said, na ha je me inquiry na village in Enugu State. Ni kuro je village ya. Bikoma. Papa anya fa bonu. Ibiara Enugu State, I be Isiagu. Ibiara Isiagu, I be Ndi Igbo. Ndi Igbo, I be Ogofia. Ndi Ogofia. Yes. I be Ogofia ke family unu. Family I is mama ka family. Is mama ka family. Yes sir. Abe na Anambra eba unu bile ebe. I be na Ugwaba, obatare ejofo. Ugwaba obosi. Ndi ada ni no no. Ndi adu ni no no. People will say aro di oni ebe e ka yesu mo go si ogu. Iya gba. Agwu Enugu State oye zan. When I look at Enugu State Keda fa village Bedigi. Obagu. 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 Bu village Bedigi. Okay. Kedi ye so nam di Bedigi na aza? Iyama. No Obagu. That family. Innocent Iyama. Digi be innocent Iyama. Yes sir. No Obagu. Obagu. Imezi owa. Imezi owa. Enugu State. Isiagu, okay? Yes sir. Onwa ya kana church. The information are clear. Yes, so anybody that wants to doubt can go ahead and doubt. Anybody that wants to verify can go ahead and do what? Verify. Your own testimony be at the land. And that takes a couple of man boy. Jewaha Ndi Isiagu bo. Bakweni na loka. Ni ba meme. Ekenekwa m unu si ga-ebe isi na-enecha vidiyo ama m na-like ihe na ngwa kabara subscribe bụ notification gị ka iwe nwee ike na-enwetakwa notification mgbe ọbụla I post video of kabaru na subscribe la na channel anyị na-eshare video anyị kwuo nwekwa n'ike na-aga viral. Ekene m Igbo niile na-asị biko gaa na the community of this channel ka ịfụ address the girl afia ebe obi location ebe ịmago ka esi chọta ya landmark ka eje verify ya this testimony na ọ bụ eziokwu ka ọ bụ asị maka gịnị ihe dị n'ụka bụkwa na gịnị onye lu ụka ọfụnanya. Ekene m Igbo niile asị ka ọ dịla onye ọbụla na mma.